Ndewo maka. Hello kids. This is your teacher, Onye Nkuzi Yvonne. Today we're going to learn some new Igbo words. Are you ready? Let's begin. Ka anyị bido. Ant. Arụrụ. Ant. Arụrụ. Bee. Aṅụ. Bee. Aṅụ. Grasshopper. Ụkpana. Grasshopper. Ụkpana. Butterfly. Ụbụba. Butterfly. Ụbụba. Mud. Ụrọ. Mud. Ụrọ. Stone. Okwute. Stone. Okwute. Sand. Aja. Sand. Aja. Hill. Ugwu. Hill. Ugwu. Mushroom. Ero. Mushroom. Ero. Crab. Nshiko. Crab. Nshiko. Vegetables. Akwụkwọ nri. Vegetables. Akwụkwọ nri. Octopus. Aka asatọ. Octopus. Aka asatọ. Crocodile. Agụ iyi. Crocodile. Agụ iyi. Hippopotamus. Enyi mmiri. Hippopotamus. Enyi mmiri. Ostrich. Enyi nnụnụ. Ostrich. Enyi nnụnụ. Squirrel. Ọsa. Squirrel. Ọsa. Bat. Ụsụ. Bat. Ụsụ. Window. Mbọ. Window. Mbọ. Door. Ọnụ ụzọ. Door. Ọnụ ụzọ. Mirror. Enyo. Mirror.
enyo, shelf, uko, shelf, uko, scissors, mba, scissors, mba, pen, mkpịsị uli, pen, mkpịsị uli, pencil, mkpịsị odide, pencil, mkpịsị odide, eraser, nchicha, eraser, nchicha, paper, mpempe akwụkwọ, paper, mpempe akwụkwọ, broom, azịza, broom, azịza, hammer, otutu, hammer, otutu, nail, ntu, nail, ntu, ladder, igulube, ladder, igulube, rope, odo, rope, odo, chain, iyegbe, chain, iyegbe, umbrella, nchanwụ, umbrella, nchanwụ, glue, eso, glue, eso, sticky tape, eso ndọkara, sticky tape, eso ndọkara, chalk, nzu, chalk, nzu, blackboard, mgbọ nzu, blackboard, mgbọ nzu, dress, uwe mwụda, dress, uwe mwụda, belt, eriri ukwu, belt, eriri ukwu, pajamas or nightgown,
uwe pajamas or nightgown, uwe plant, edo, plant, edo, flower pot, itifuru, flower pot, itifuru, fan, akupe, fan, akupe, bookshelf, uko akwụkwọ, bookshelf, uko akwụkwọ, bottle, karama, bottle, karama, mango, ujiri, mango, ujiri, lemon, oromilu, lemon, oromilu, lime, oroma nkịrịsị, lime, oroma nkịrịsị, avocado, ube oyibo, avocado, ube oyibo, coconut, akị oyibo, coconut, akị oyibo, carrot, abọtata, carrot, abọtata, potato, nduku, potato, nduku, onions, yabasị, onions, yabasị, pumpkin, anyụ, pumpkin, anyụ, cucumber, anyụnda, cucumber, anyụnda, watermelon, anyụ mmiri, watermelon, anyụ mmiri, pepper, ose, pepper, ose, salt, nnu, salt, nnu. Well done, kids. Unu anwaka.
That's it for today. See you in the next video. Come, Messia. Bye.